Igbo ọma na-ege ntị ekene m unu. Afọ m bụ Achubadike Kingsley. Abụ m onye ebe na-atọ dị na Nnewi South, Anambra State. Ebe a nọ wee mụọ m bụ na Abia State. Na Aba, ediri m Abia State, ebe a ka nọ wee mụọ m. Ebe a ka m nọ wee tonite, wee jee akwụkwọ. Bido ka a na-akpọ ntakara nya nọzrị mgbe nwa. Wee gụọ primary, secondary, and emago. Wee mee ka a na-akpọkwa theater arts na ife gbasara ife ejije. Wee rute kịta. Orugo ọgụ arọ ịtọ kịta nji wee bụrụ onye ntụziaka n'ife ejije. Maka na mgbe m mere theater arts, o so n'ife m jere maka na theater arts na dịka study na bụ directing. Mana onwe mgbe o ruru ịmago onyinye amara Chineke nke bụ ime ife ojije na onwe ya. Ọ dị nnọọ ka ebe ahụ ka ife niile Chineke ji wee chọọ m, mana ebe ahụ ka ọ nọ. Nwere ihu m niile, uche m niile na ife niile wee kpọnye ebe ahụ. Ka o si na-aga wee sị mpakwawo na ife abụrụ sọsọ ife mmala anya na ka mpakwa na nke ọzọ wee na-emenya na ha na-abụ onye ntụziaka nke a na-akpọ directing. Wee bido wee mebe directing na n'afọ 3 gara aga. Kemgbe nsi wee bido ime ife anya bụrụ onye ntụziaka n'ife ejije. Ịma na ife dị na mmadụ abụrụ ife eji waya ekwu. Ịghọtago? Onye ọbụla nwere omume dị iche n'iche. Ịghọta ife na-ekwu? Onye ọbụla nwere omume dị iche n'iche. Ka iru anyị si wee dị iche iche, ka agwa anyị na omume anyị, ife niile anyị na-eme si wee dị iche. Ịghọta? Nya ịchụkọta mmadụ were eme ntụziaka ọ dịrọ mfe cha. Ọ dịrọ mfe. Onye ọbụla ga na-eme ka o si wee na-amasị ya. Igwe onye a mee nke nwere ife ya mmadụ ya bụ ome mana onye a o kwesịrị ime, mara mgbe o kwesịrị ime, mana ọ bụrụ na o mere ya nwee ike nwoke ka isi wee iwe si ya na ife ị ga-eme na bụ onye mege na obido wekwa iwe. Ya na ịbụ onye ntụziaka nke ife ejije ọ dịrọ mfe cha. Igbo be anyị agwa na ọdịfe nnekwu ọ dịrọ mfe. Ya na onye ọbụla na-atụzi aka bụ ife ejije na-eme ife ejije na bụ onye ntụziaka, efu onye aha ji anya ike maka na ọ dịrọ izi, ọ dịrọ mfe, ji anya ike. Ịmago dịka ịmago artist ndị dị iche iche enwere ife na-ama mfụ. Enwere artist onye abịa ịkpọ ọlụ ike kwesịa n'ọta ka ya ebido n'ọta ka ọ ya nọ set. Ị na-afọ ife dịka nwanne echi. Ịghọtago? Nwee ndị ọya wee kpọọ fa bịakwa mgbe anwa. Nwee ndị ọya bụ ịkpọ ọlụ ọ kara gị mma na ịkpọrọ ha kpọ n'izizi maka ife aga na-eme ga-eme ga na-ewute gị. Ya bụ nwere ife anyị na-amara afụ n'ife gbasara ife ejije a dịka onye ntụziaka ife ejije. Ma n'ife niile anyị ya na-ekenekwa Chineke, onye nke na-enye anyị amamife iji wee na-eme ntụziaka nwa na ọ dịrọ mfe na onye maka ife niile dị n'aka. Ya ọ bụ onye na-enye anyị amamife niile anyị ji eme ife anyị na-eme. Ịghọta? Ọ bụrụ ya ndị be anyị.